Adema otu aka isi abata kpọmkwem na nke tata n'ụzọ pụrụ iche ekelela m onye ukwu kele onye nta ọ bụ kpakpando ka ị na-ege ka anyị gbapụ ọsọ ozigbo maka na ihe pụrụ iche ka anyị were anyị eme n'ụbọchị nke Adema anyị ga-agbapụ ọsọ ozigbo nke tata ọzọrọ adịghị na ya maka na anyị ji ikwu ga-abara gị uru bara onye ukwu uru ụfọdụ n'ụmụ na-ada aghọtasị ihe a na-akọ gbasara omenala na omenala Igbo bụ omenala dị nsọ n'ụzọ pụrụ iche ote na imirikiti n'ụmụnụ na-anụbeghị maka na ọ bụ na-anụbeghị n'ọnụ Ezeọha dum nwafọ mburubu bụ dibịa kara aka n'ụzọ pụrụ iche tata ọ nọ n'ọgbọ Ezeọha anyị kene gị daalụ mmụọ ọnụ Ezeọha odosi wodu metoro eja na bo na because na anyị omene nke mmụọ kwuru na bụ mmụọ dị anyị ji nwanyị ji okwe so ọ na-ekele ha na eze bụ ndị bụ nne ga anyị tata mmụọ bụ Ezeọha after ụkọ na ọnụgo nne Ezeọha na ya afụtago kpọmkwem ogbu ọja jiri ọja ọza ya na ọ pụtago ogbu ọja iya gbam Ezeọha tupu abanye dịka isi kwuo na a na-ajụ ese gị kemgbe ị ga-agba n'ọjị tupu anyị abịa n'isiokwu nke iji bịa n'ụbọchị nke tata dịka ọ na m ekele ndị Igbo niile bụ ndị na-abụghị ọnụ okwu m si nsi dịka na-enwe n'iwe na otu ochedo mgbe anyị kwesịrị ịbịa ibe karịrị mba ụwa ebe karịrịpụta anyị che ka afọ nke iwe karịrị mba ụwa ya kasa anyị na-ekiri ka anyị soro ofu ndị gọọmenti na-ekwu bifo anyị achịrị anyị daa iwu a sị m Chineke n'igwe Chineke mgbe mgbakọ na-ekwu ọchị batara ọjị mmụọ na-emere anyị Igbo na-ekwu ọchị batara ihe Igbo na-eme na-ekwu ọchị batara dịkọn mmụọ bụ ụzọ bụ afịa ụka tara ọjị dịkọn a sị ma mmiri atakwana ma azụ anwụkwana ise ebe obere ka m na kashi bụ dị ipe ọka ebe ise afọ gbana ka efe na ya kpọtakpọta ka ewu na ya ọbụla ya bakata ọbụla ọya ọ bụ ka ọ dị oke ochi ọbụla akwụ ma ebe ocha mere mmiri ịgba m ebe okwuchi mere ọbụla ọta ebe okwuchi akpụ masị ma mmiri ha atakwana ise ma okwuchi afọ enwe ise wochi Chukwu mere ndị Igbo ha kachiri ọnụ ụdị tata machin egbe ọjị batalụ mmụọ na-emere anyị Igbo na-ekwe ọjị batalụ ihe a Igbo na-emere ibe na-ekwe ọjị batalụ eje na bisi ekwatala ọjị susu abafia na-ekwe ọjị batalụ dịkon na ndị Igbo ga-adụ ka ọnwa aka na-akwa na-ekpochi ọnwa ndị Igbo ga-adụkwa ka enyanwụ maka na aka na-akwa na-ekpochi enyanwụ ha ga-adụ ka kpakpando ha ga na-amụke amụke ha ga-adụ ka ana maka na akwa na-ebu a na-ebu ọ dị mma ama m na asị m ka ịdọbire ka ị mara ihe anyị na-ekwu kpọmkwem na anyị were onye ukwu ọzọ emenewa nsogbu ọkọ ọnụla anyị maka uru ndị dibịa bara na ihe kwesịrị ịma maka na ọbịa bụ isiokwu anyị ji n'ụbọchị nke taa ụfọdụ asị na mmadụ bụ dibịa na Igbo echiche ndị ụfọdụ na-ewegazi ka ha si eche ọrụ ndị dibịa ụfọdụ ama anya ọ ya mere odogwu dibịa Ezeọha ji wuchie wee sị ka abịa kọọrọ ya mụ Igbo ka ndị na-amaghị wee mara ihe dibịa na-alụ onye bụ dibịa gịnị ka dibịa na-eme n'ọdịnala Igbo na gboo ọgọ n'ọjị wee bata Ogbuọja wee kpọbata ya ka anyị kọzie n'ubi onye anyị bịara kpọmkwem dibịa Ezeọha kpọmkwem onye bụ dibịa onye asị na mmadụ bụ dibịa na omenala Igbo kedu onye a ga-asị gị na ọ bụ ya bụ dibịa kedu ọrụ ndị dibịa na-arụ n'ala Igbo biko ana m ekene nwoke ekene ekwu na onye ntabụ nne gị anyị na Igbo okwu 100.9
asị na ya dịkwa ka echi na-akwa na-agụ agụ ise iwu na ga-eri ya bafere ọsọ ịma na mgbe ụwa ka bụ ụwa mgbe a na-akpọ ya dibịa ugwu onye asị na ọdịbịa ka ọwụ ndị na-akpọ ya aha eze ala ọ bụ na-akpọ emere eze echichi ndị a na-echi eze a echikwa onye dibịa abịa na dibịa enwere dibịa ọdịnala enwere dibịa nsata enwere dibịa nke bụ oshinachi ya dibịa nke ọdịnala bụ nke bụ ka a na-akpọ oshinachi ọdịnala and abịa na dibịa enwere dibịa ndị nke ji mgbọrọgwụ na mkpakpụ agwọ ndị mmadụ ọya enwere dibịa nke bụ ịgba efa ka eji mara ya enwere dibịa nke bụ arụ awele ka eji mara ya enwere dibịa nke bụ dịka na ịma na dibịa ọtụtụ dibịa enwere dike na-asa ala dịka nwaanyị onye emeela ihe elu inu enwere ndị ike na-akpọpụ eze enwekwe ndị ike na-eji ime enwere ndị na-akọ nwa ha chena bụ dibịa ka a na-akpọ ya ya bụ ndị ọbụla ya akpọ ya ndị ha niile bụ dibịa ka a na-akpọ dibịa ọdịnala mana dibịa nke gị kedu nke gị wa ana m agba efa ana m alụ ọrụ awele nke o ji eme ka ọdụ ndị mmadụ na mma ka mụ afọ esikwa na-eme nke m ya bụ na ewe ndị dibịa dịkwa ka unu nwa ewekọ ọtụtụ dibịa dị ka anyị ma karịkwara aka mana ịma na ebe n'ụwa dị too much ọ dị mma so abịa na ntọt of dibịa na ibia na be dibịa efa dibịa gbara ụwa na-egosi dibịa ha ọwụ maka na mgbe ụwa ka bụ ụwa ọbụghị mmadụ na-eji agwa dibịa echie na-ekwe eji maka ewe ọbịa debata dibịa amata ihe niile maka na ọ bụ Chineke nna enwere ka Chukwu jiri anya gwazi ka o ji kwu Chukwu ma na-eme sọta ihe egosi ya si na onye na ọnụ onye mere na ka ọwụ abụọ nke ya pụta achị ụdat na ya bụ dibịa ajụ ịbata tupu na-ekiri ochu gịnị ka iji maka ewe ọbịa onye gbachite maka iji maka ewe ọbịa ma na-eme ka ochi maka na dibịa na-aje na mmụọ achọpụta na mmụọ because onye ji bịa ụdat na ibe dị na-eme na be mmụọ ọ doghị anya anamaghị owuwe ya ọ maghị ebu nsogbu ọ na-agabiga anamaghị ebu nsogbu ọ na-agabiga meta o ji ọbịa na bewu anaghị ma bewu n'oke ịgba ihe bụ nsogbu ya anaghị iwe ofutekwa na-ekọkwa ewe ji maka ewe ọbịa na bewu aga maka ọdụ ọrụ ụda ọ dị mma eze ọha maka na otena ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị achọrọ m ka ị were mkpụsị edemede gị debita maka ndị na-aga ajụ ajụ maka ịzụ ọha ọ ga-abara gị uru iwere akara ekwentị ya m ga-akpọpụta ugbu a o si ebe a pụọ kpọba ya jụba ya ụmụ ajụjụ dị iche iche maka na ewe ka ụbọchị na-asa adị ihe a ga-ekwu na-akarị ofe agaghị adị ụfọdụ ajụba mana ịkpọọ ya ọnụ otu a na-akọwalị gị ya na ịwụkwanụ ka o si eme gị na mmụọ ịkpọọ ya o wee kọwalị gị akara ekwentị dibịa eze ọha bụ 090 38676 718 090 38676 718 ị nwekwara ike ịkpọ eze ọha na 080 295 67274 080 295 67274 maọbụ ịkpọ ya na 080 723 52991 090 723 52991 maọbụ ịkpọ ya na 081 159 93590 081 159 93590 eze ọha ị na-ekwu okwu na a na-akọwagasị ya bụ na o tee narị ndị dibịa na be anyị bido jibe nwa na-eji ihe gbasara nwa na-eme nchọpụta na-eji mkpa akwụ na mgbọrọgwụ ihe ndị mara mgbe ụwa ka bụ ụwa mgbe anyị omenala ọfụma mgbe ụwa ka dị mma nọbụghị anyị nwa bụ ihe ya lụ onwe anyị nọbụghị ụwa ya lụ eme ndị dibịa na-ebu eke ọrụ ha bụ iji nwa ya eji ime ikwugo na-ewe ndị na-asata nke ha asata ewere ndị nke a na-ebi ụwa na-abịa na nke osinachi osinachi edo nsata adọkwa adịghị osinachi dị iche bụ na onye osinachi na-eje na-eme ihe ọ na-eji n'aka eme ike ọpụta ọbụla gbaji ụdọrọ ọchị mmụọ mmiri eji buru ihe dị ụtọ ebe ọ nyere ya aka mmụọ ahụ so na-aga mmụọ dị na-ama Naịjirịa onye ahụ eso ọya bụ nke osinachi bet na nke nsata bụ onye ha jewe me oge jiri na ekpa maọbụ nke ọgba na aka agba ya lụcha ọrụ ọbụla oti nke ahụ gba n'aka maọbụ otiho ihe from that nke ahụ o ji n'aka ma na na-eme na ya eme isi eze ọha biko ka m ghọta ihe na-ekwu nke nsata bụ onye je mụọ ya amụọ onye bụ ọmụmụ ka a na-akpụ ya onye je mụọ ya n'aka onye onye osinachi osinachi ya ọ na-eme ọdadụ nke gị wa ịsatara ya asata
nna m bụ Grimory anyị onye ma green ma na mburubu na mbụ Grimory onye ma mme mana ọ gbara ebe so nke m na-eme bụ Osinachi nke be anyị ka anyị na-eme onye ọbụla bụ ụmụnna anyị niile bụ ọnụ nna anyị niile ga-emedi ihe omenala n'ebe na mburubu n'obe ego ụgwọ ego mburubu onye ọbụla bụ onye nna anyị ga-emedi omenala ọtụtụ na-abịa gbachakwa ajịchị na ụka ji enu ji a na-emechakwa enu mecha alaghachitekwa ọ bụrụ na ọ bụghọzi egwu nke ọgba nke ya ga-agba azụ ụgba ọ bụrụ na egwu ka ị ga-abanye nri maka na Osinachi bụ Osinachi ọdụ ụlọ ọbara anyị ọdụ ụlọ ọbara anyị so ọ mere ọtụ ndị mmadụ mezie duto na dibie ibe Osinachi bụ Osinachi na akara aka niile abụghị ofu ọtụ ndị kwuru ego kwụrụ ọ mezi ọtụ ndị mmadụ ji abanyezi ọnọdụ na-abanyezi na omenala as na ebu dibia mana duto ngene na ihe abụ akara aka ọ bụ na akara aka onye butere na ụfọdụ na ha jesịa asị na-ewe ndị na-abụ adịgboroja na-ewe ndị ụfọdụ na-emezi awamsi dị iche iche ọtụtụ na-emezi azị dịka a na-achị na ekwolo ha na-akpọ ekwolo bụ nga iwe ọnụma ya like na onye na-eme ụlọ ta chọrọ ime maọbụ ịfụ anya maọbụ anya ukwu and ohi ga n'ụwa na ime bet na akara onye mara dị n'ọdị n'ọdị ọkụ iwe otesi nọ na-ekwu okwu ịma mmadụ fogo ma mata na ọgwụnwa bet na oseti ndị ha na-ekwu okwu n'ọnụ Chineke na nye ngozi nke ahụ so mana onye fọnụ ụzọ azị nwanna ya nwoke bụ onye chuzi ọchụ ọkagụ bụ onye dị ụta na-ekwa so ihe na-ebu ochita ọ na mmụọ ifu m emike ma magba mmarị gị ma aga abụ mụrụ gị bọsa bike ụzọta bụ bọsa sami ito mana ọ na-afọ m ebe na ekpere kpọ m ọrụ m ga-anakwado ya ome ngene wuo Chineke ọ bụla mmasị ya ka ịrụ ụta mme andị mana amasị abụ n'ọgwụ mmadụ na-eweje nke afọ n'anya abụ n'ọgwụ amasị abụghị ọgwụ amasị bụ ihe mmadụ nwere ike ime n'ihu ụta ifu plen ochie nda na bara ma pen dacha n'elu daa na ka emechezi m atrast ihe aba na-akpa amasị na onye Chukwu nyelu abịa na onye Chukwu nyelu Chineke nyewe onyinye Chukwu anaghị eme asa amasị ana Chukwu nye ya onyinye ịma na-ekochi azụ na ibe nọ na-eme ire ụta n'ihe dụọrọ gị obụgwụ ma echi Chukwu nna na ọ bụ na ike abụ ike ebe nyere gị nye ide ụta ya aka mana eme nne ya asata ọgwụ amasị apụta m ike afụtụta ya weta ma gbawa ya gbachu na nke eme mọta ya kpofụta isi ha nga n'elu ihe abamasị gị ọ bụ abụọ na ebiri ife onye abụọ dibia na-asata nke ahụ eme na delesusi isu bekee so ihe abamasị gị ọnwụ ọ bụ ifu sọmọdụ ọbụla bụ Chukwu nyere onye ọrịa ka ọtụtụ ndị iche na-ewu ewu bụ ndị omenala na-ewu ewu ife dị mere onye omenala ifu desef mama na onye omenala ka ọnwụ maka ngene ọ na-arụ simpụl ibe abụ akpagharị nke kpajuo aka niile kpọrọ ochie gbaji abụọ ya bụ ebe onye bụ onye omenala bụ ngene na ihe Osinachi na ihe abụ akara akawa ndị kwuo ị na-akwuo na adị ile maka na-eme mmụọ nọ n'imewu na ebe datin mma ha so ga-ezo az eskọt mma ahụ bụ ikwue mma ha ga-eje mee ha ahụ na ikwuru maka na ọ ya ma bụ ịkpọrọ okwochukwu alụgharị ya ọrụ anaghị ka ọ dịkwara ihe ma ije mezụta ya aha ozu maka ewekpọ gị okwu bena ọtụtụ ndị mmadụ ihe ndị mmadụ na-efe esiga bụrụ na afụtalụ gwobe na ebe onye dị ụta ya eme echi na echi na wuzdo na ala ebere ife ihe a bụ amasị ka a na-akpa ma ọ bụ onye hachi na-ejide ọkwụ ya ka ọkwụ mee ngene ọkwụ ego ji were ma ọ bụ ọnọgide ọtụpụ ọkụkọ isi ji ya mee ọkwụ arafụ na ala otu ọkwụkwọ ya ka ọkwụ adachi ihe ha bụ ya bụchadị osu ngene nọọ ka ịfụta nke eji bụrụ mmadụ beta ọdịnala anaghị eme otu ahụ ịma na ihe ụfọdụ Naijiria eme ụdị ihe a dịka ọ na-abụ ka ndị mmadụ wuo okwu ya ekweghị ekwe na ndị mmadụ anaghị ekwe na mgbe afọ na afọ n'anya ekwelu meta ọdịma ji ebute ụdị ọgwụ dị ụtọ ahụ mana enwe adịba ndụmọdụ m na-enye ọba nwoke na nwaanyị nọ na-ege anyị ntị ihe na ya Chukwu bụ enyere gị aka anyị gbachi mgbe Chineke na-afọta mgbe Chukwu okike pụtara ịnụ mgbe Chukwu oke azụ mere akụ ma ebe dị ụta ihe ọ na-ekwu bụ na ihe adịgo mma na ọdịgo mma andị ọnụ ga-eji kewa n'ọnụ ha karịkwa na-eje so enwe ọtụtụ ndị ọbụlata ịbịa mbe mmadụ ihe dọrọgo bụ onye ha bụ Osinachi ama ike ọbụla oyiye pantị nke dukwuru ma onye ntị ọ bụ ike fụrụ ịgba ebe adọrọ ha lụrụ egochi ya na bụ Osinachi ka ọgwụ ya bụ ihe na-akọwagasị ihe a bụ ka ndị mmadụ ga-eji mata onye bụ nke bụ ezigbo dibịa na ndị a na-akatọ ndị mmadụ ndị ka dịbụ oji a ga-eje fute ya ga-abụrụ ha gbagodo ebe na Solid FM a ha eme ya na ọkwa ada agụ m na ụdị ndị a na-asa ndị mmadụ isi a
ọ dị mma nekwa akara ekwentị dibịa Ezeoha maka ndị chọrọ ịkpọ ya na ọ were ka esimesịa ajụjụ a ga-abatasị kpọọ ya na 09038676718 dibịa Ezeoha bụ Nwafọ Mgburugbu na Nkanu East. Akara ekwentị ya bụ 09038676718 maọbụ 08029567274. unu nwekwara ike ịkpọ ya na 08097235291 maọbụ 08115993590 08115993590 ka e were ajụjụ ị chọrọ ịjụ ya n'oge mana n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị maka ndị chọrọ ka a na-Ezeoha kpaa nke ị ga-eji kpọọ ya ebe a ka ọ za gị ugbu a na ọsọ ebe a pụọ ma ọ bụ na ugbu a bụ 09097711009 maọbụ 09023111009. Ezeoha, kedụzi ndụmọdụ ị ga-enye maka ụfọdụ si na ihe na-ewute ha oge ụfọdụ bụ na ha jee na nke dibịa n'ọzụzụ oke ego ka a na-ana ha anaghị amazi na maka na gboo anyị mana dibịa ụfọdụ bụ ewere ihe eji alụ ọlụ asụ ya eje chọba ya ọ chọta ya ejiri ya lụọ ọlụ ya ahụ ọlụ aha dịzie mma onye ha bịa kene dibịa. Mana ugbu a bụ ụdị ego a na-akpa afa ụfọdụ ọ na-agbarụ iru ọ na-ewute na ụdị dibịa ụfọdụ bịa tiezi ọ dịzie ka ọ bụ ego oge anyị na-etu ndị dibịa anyị ma ọ bụkwa ebere na ọ ka azụtagodo ndụ ka ha na-eme maọbụ nyere mmadụ aka. na-ekenesighị ike ịma na abụrụ mgbe aka bụ ụwa eme mgbe mmadụ na-abụrụ jee ha na-akpa agụ ọ bụrụ na ọfere ka ngwele mana dibịa ji ngwele arụ ọrụ o wetara gị fri ihe wetara fri m ike ijiri nwa ọrụ fri metụ na agbara ọ bụ m ike mmadụ na ike o jee ego pụta o wetara nga ọma na ngwele ha dịkwawo mkpa mata oge elechi gị elechi ana mgbe ọ na-elechi datị ngwele ahụ elechi ịma na ị ga-ahata onye ahụ nọ bụ onye ego eji gote ngwele ahụ egote betị mgbe ọka bụ na otu emere ike achị dịgara na dibịa nọ na laik were taa hapụgo na emere na bebe baba anwụ mme anwụnta mme hapụ ha ma eme ike ewetazi ebe achụwa onye isi na-ebugo eweta ego na-ele ele o ọ bụ na ikpo ejezizie ndị adịgboroja na ndị adịgboroja aka ego oke ọnụ maka na ya aka anata ego na nnukwu nwa bụ eke bụ ji ọdịnala wee na-arụ ọrụ maka ndị adịgboroja ma ike ichaji gị ego nye gị enyi ya o were bịa maka ama ndị mmadụ aka enweta ego n'ebe adịgboroja dị na ezigbo ya bụ na ihu nji alụ ọrụ ata ego o tie ego ọ bụ abụọzi mgbe a bụrụ ije n'ahịa echi na-enweta ihe dịka na ihe niile na-erezi ihe n'ahịa anụta ji pụta ebe ike na esi na be nke oji na be mmadụ chi gị weta ngwere ji alụ ọrụ ọba nwa bụzi onye ọjọọ a na-afụta asị na onye a chọrọ nọ na-agwa oke ọgwụ na m sa be nke m ji ebe mmadụ inweta ngwere dịka nwegodo ngwere ya eji alụ ọrụ na m ji eweta ngwere be mmadụ ma ọ bụ n'afọ gị ebe ị na-egwupụta mgbọrọgwụ iwe a ga-agwụta asị mba a ga-abụta asị na nwa bụ sọmọ na-eme ndị ha ihe na-eme ha fet na dia kọmpan ịghọtara metara anyị mabụ ndị omenala ji bezizie dat ihe ha ji alụ ije n'ahịa egote ya ọ bụrụ na tnis na-ekweaza nwụ n'ọdụ tu ụbọchị ịdọ ọgwụgwụ anyị na-afịa gote na aka wuwo bịa ọ bụrụ eme na chi nyere gị aka ihe oge bụ from ego ọrụ ahụ ga-eji ngere nyere gị aka asị na eche nyere gị aka kama ọ bụrụ na iji ọchụ ngwa bụ na ọ bụrụ na iji dosori ya ka emere gị ha betịn ga-eji ya kawo je gotere atịn n'ahịa ịghọtara bikọs ịma na ije na be mmadụ na mgbe ma fere nọ ndụ anyị mgbe a na-eji ejidere ya na-akpọ ngwere na be mmadụ betị na ịma njefụzi weta ire ụta na be mmadụ ị ga na be mmadụ wetere ire ụta na onye esemokwu ọ bụrụ na enweta ichichi wade ndị ha gachi n'ọgwa bụ onye ọjọọ n'ọgwa mbezi mgbe emerite ihe mete ji wade okenye ọgụme ha na-akpọ ihu nkịtị na-ebe n'ochi jee ka afọ m betị manyesi na be mmadụ ka ọdụ n'ochi na ana mmadụ laka ochi na mmadụ ije iweta na ha ga-ejide agachi mgbe mgbe metene n'ije megide ihu jee ka afọ mmanụ ọ dị mma Ezeoha ife ọzọ dịka Ọzọemena Nwansugbe kwuru n'egwu na ụfọdụ ndị dibịa n'oge gboo na-ewu ihe eji amara dibịa dịka nsi jụọ gị na mbụ isi na nke gị ihe eji mara gị bụ awere mana dibịa ugbu a ntamụrụ ihe niile apụtasị gị ijeba ha na ihe ọbụla na-ayọ ya na ọ ga-agụ nke ahụ bụ eziokwu dibịa kwesịrị ịga na-eme ihe niile ịma na abịa na aka ha eme ha na-akpọ ọgwụ nsata abụgo na ibu dibịa bido ọrụ azụ na osinachi pụta enwe ọgwụ a na-akpọ nsata enwere ike ọ bụla saịdị ibe na nke unu na bụọ na ya laik ọchama wele
maọbụ na ha lekchahụ n'ọrụ ka na mgbọrọgwụ anaghị ele inside ahụ gụnwa ga-enyezi sata ha ọ bụrụ menti na ha ndị bụ n'idoro maọbụ ịgwa mma ha gị na-arụrụ ọrụ mmanya na-alọghachi ngwa na ihe a bụ patanụ na saịdị a ha ga ka ọ dụ eche nji ụdata ibe ahụ na ị na-eme ọ like ụdị ọrụ my father na-alụ abụghị dịka mụ a na-alụ maka na kedu nke nna gị rụ my father mgbe nke ebe ha ka mekere ihe egwu ndị agwụcha mmadụ ewolu họdụmatụ eji wee bịa ekene weta nnekwa so mana apụtasị na ọgbara ọbụrụ na mbe na-ewusi na-abụla awele ọ bụ ihe na-ewukọ ihe akara aka gị nke gị wakwụsị aka m na-ekwu ya bụ ịmana ime otu ya ghọta bụ otu ahụ eji eche ndị ọnọdụ ka mmụọ ji eche ndị gwuda ọnọdụ like otesinala eme ike ọbụla na mmụọ na-awụsị emeke ihe n'elugo dịka na n'ọfụ ihe na-ewu na ọgbọ ka ọgbọ na-eze agụcha ọkpachụ na ihe na-ewu na ọgbọ ka ọgbọ na-eso adị na ọgbọ na-eso abụlatana na mgbe my father ha enyi ewu na ọgbọ nke ha masị wu na ọgbọ nke ha ma mgbe a tụnye mmenu ma na-ete egwu eme eke mere ụta ahụ na-eme dịka eme amasị bet na nke na bụsị ngịnị na ihe mmadụ ga-eme nwere ike na-agarị aga gụwa ka ọ dụara ịyọ mmụọ ya eze gị ha na-ewu na nke ime ike iji ka wee rụọ ọrụ anụ m ike oche nje patana ọfụ nke ya fara ji wee rụọ ọrụ ịghọtara maka na mgbe nke ha ma bụ ihe ewu na ọgbọ nke ha ma bụ ihe o mere mgbe ahụ bet na ọgbọ nke na-abụsị ka ebe mmadụ ga-eme ka ọ na-ememe ike na-agarị ya aga kedu ihe ga-eme ka ndị ilo hapụ onye ahụ aka and kedu ihe mmadụ ga-eme ka hapụ nke ọbọ nke amansa na-aza egwu like ọgbara bụ ka n'ime ọgbara n'ime bụ nọ ka ị ga-eme mmadụ ka ihe ụlọ ịga alụ mmadụ ka ihe ahụ ya emekwa ike na-agazi aga ọ dị ma ịzọ gịnị ka ichezi na o mere ndị mmadụ wee na-atụzi na asị na n'ime ihe ọma niile anyị kọchara ndị dibịa na-eme mana ụfọdụ ka na-atụ egwu o gosi na-ewe ndị na-agwọ ajọ ọgwụ ndị dibịa onye mana abịa n'ụwa na agbara ọbụ mana emere ka ebe ihe ọma dị ihe ọjọọ adịghọ n'ime ya ọtụ ndị dị iche iche ka na-emekwa nke ọjọọ ahụ meti na agwa na-eme nke ọjọọ ahụ na ọma mfe bụ onye ahụ maka na ndị Igbo ndị Igbo a sị na aba ya gọchọfa ya oke na-ewu na ọgbọ ọgbọ na-eso ibe na-egwuru ọgbara bụ ka ha program ụdị ga-esime ka ị na-aga n'elu maọbụ ụdị ga-esime ndị mmadụ ka na-aga n'ihu beti ka ndị ga-adịghị eji ha wụọ na-akpa beti ọdị mere ịfụta na ihe bụ mmadụ mere ọ na-echiri ya ime nke ọma na-echewu imekwenu nke ọjọọ na-echewu nke a bụ ọzọ ya doro ụtọ na onye ha ga nọ ndụ ofu ngene fabụ ahụ o mere bụ nke ọjọọ ahụ so and m na akwụkwọ nwoke abanyị nọ na grupu nọ na n'ego anyị tinye okwu anọ na-ekwute ata bụ ịmarụ nke ọjọọ na-eme ose ebe ka na nke ọjọọ anaghị ese efe bụ enwe ike na-etugo efa ekwu eme a na-etugo efa maọbụ a na-asụ ya ha emekachie maọbụ ị na-apụta amasalụgụ na ana maọbụ ị na-apụta a na-etugo fọget emechi enu mechi ana nke ọjọọ bụ nke ọjọọ ya bụ na onye a ga-afụ ihe ọjọọ mmadụ sọgodowe ihu ịbụ Chineke kere n'ibe na amasịkwa n'ihi ihu oge ya bịa mgbe ha ga-ata ntaramahụhụ ahụ mgbe ntaramahụhụ nke bụ njọ bụ mgbe ntaramahụhụ mmadụ ga-ata mgbe ị dị n'okenye maka ntaramahụhụ okenye mgbe eji ihe maka na ụwa mgbede kwesịrị ịka mma mgbe ahụ bụrụ ụwa ọsọ ama ngalọwụ ma ji uji ama ngalọwụ meta ọtụtụ mmadụ iche iche ga-abụ na-abụta ha na-emedatị mgbe ahụ a na-eto ya dị na nwoke na ha bụ ekwe mere bụ nke bụrụ nke ọzọ a na-atụ ha ụjọ atara ha n'ala mgbe ọ bụla ị pụtara ndị mmadụ masa a na-atụ ha ụjọ cheke ebe ahụ ị na-eme ka ọ makọ ya ọjọọ ọ dị ma ugbu a achọrọ m ka ọ bụ sọ mma na-ajụ gị ajụjụ a ndị ịchọọ ịkpọ ma jụọ ịzọ ha ajụjụ kpọọ ya na 09097711009 maọbụ 09023111009 ya bụ 09023111009 maọbụ ịkpọọ ya na 09 ịkpọ jụọ ajụjụ nke gị ugbu a na 09097711009 ugbu ọjọọ dị ka enwe ihe ị chọrọ itinye n'ihe a ịzọ ha kwugasị ekene ịgwọ ndị ọma na-ege ntị eze ekwuchikwa niile ka odigo kwụsị ihe niile bụ ihe m kwesịrị ikwusi ofu maka na ebe odibịa abụrụ ekwusiga niile kama ịma na omenala dị oha ọzọ omenala ka ndị nna nna anyị ji wee dụọ ndụdụ ka nka ọ dị maka anyị were onye a na-akpọ biko gwa ya afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ gwa ya afa gị na-ebe iche akpọ ịgba ekwuchie n'okwu ike ka anyị mara ka anyị nụ ihe ị na-ekwu ọ dị mma ịkpọ anyị ekwuchi okwu ike anyị amara na ihe ị na-aka nke o wee kwe omume ọ dị mma ọ bụ 09097711009 maọbụ 09023111009 akara ekwentị ị ga-eji wee tinye n'okwu gwa ya afa gị na-ebe isi akpọ ịkpọ anyị gwa ya afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ
Gwa ya afa gị na ebe isi akpọ. Hello, ọ dị mma. Wee kekpọzie anyị na nke a. Ọ bụ na nke a ga ekpọzi anyị na nke ọzọ bụ 09023111009. 09023111009. Ka anụ ihe ị na-aka. Ka na a chọrọ ịnụ n'okwu gị. Afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Eze ọha, ọ dị m ka unu chọzi ịkpọ eze ọha, unu ga-akpọ ya na 09038676718. ịma na bụrụ mgbe ọka bụ ụwa na-abụrụ achọ ha ọchịchị n'obodo bikọs ịma na ọcha na-acha achị bụ ndị obodo ga-ahapụta ọnụ ihe ọbụla na-eme mana emezi ọbụla ọ bụrụ na abụ na gụbụrụ omenala na-ekwu ezigbo okwu ama họpụta ọnụ ihe ọbụla bụ ihe ọbụla gbasara ihe ọchịchị obodo azị na ihe anọbi ndị so na-ekwu n'obodo bikọs ọtachi bụ dibịa ọba bifo ebu ihe ọbụla ga-apụta n'ime ịmanata n'ochi bụ ụtọ ngịnị ha ma nlaiki mụ nwe ikwu nkebe eziokwu bụ ọdịnala ahụ n'ebe obe kama ihe bụsị mgbe igwe chidere igwe ụka ihe aga m ebe abịa n'ụka ahọrọ ndị bụ ndị ụka ọ ga-emezikwu nwa gbonye omenala na-ekwu okwu ha ma mbere ife ihe ị na-ekwu ana ga-emezi ekwute okwu na ihe kabinet azi na ụka akpọ ụka ịbịa ha agaghị akpa ikpọgụ and akachuzi ya bụ nke ha bụrụ onye fo ọtụ chalenji ọtụ ndị dibi na-efe ezi enwe ndị be ha kata ụta akata ebe harigeshọn nke mekemekeme bụ harigeshọn ana ebe ha na-abụ anya Ya bụ ihe mere n'obodo asị na onye ha nwere ike ịkwụsị dibịa ahụ ọ na-eme bikọs omenala bụ a na-ekwu eziokwu ma na-eme omenala ana igwe bụ igwe omenala bụ ikpecha ịchị ọchịchị ọ ga-eweta aka onye ekafọ ji obodo weta fọm ụmụnna o weta onye dibịa obodo onye dibịa n'obodo ahụ ga-esoro ewe na-achị ọchịchị ọ bụghị ka omenala onowu maọbụ mee ihe chief ma ya mana enyi ọ gaba chọọ ime ọchịka ejeta aka ndị bụ ọdịnala weta ndị na-aga ana ndị na-agọ ngwu ndị na-agọ nwere ichiche bụ omenala bụ ndị kwụbara aka ha ọtọ na-ekwu eziokwu na-ekwu ichigbe eziokwu mana ugbu a bụ si na ego ka eji egozi ihe niile and abụga n'ụlọ ụka n'ime ụlọ ụka ahụ meghe wee kpọfutezi ndị ga-achị obodo adịkpọfụta na-achị ugbu a bụghị omenala na-ekwuzi okwu na-ekwu ebe n'ebe omenala ha ma nghọtacha ihe ị na-ekwu nwanne anyị nwoke ama m na ịnụ na n'ihe eze ọha kwuru mana eweziri ajụjụ unu chọrọ ịjụ eze ọha unu akpọ ya na 09038676718 ma 0802950 mbụ ọgajuzi ọgụmana enwe 08029567274.